Oziọma dịka Matiu si kwuo, isi nke mbụ. Akwụkwọ usoro ọmụmụ nke Yesua Kristi, nwa Devid, nwa Ebraham. Ebraham wee mụọ Aịzik, Aịzik wee mụọ Jekọb, Jekọb mụọ Juda na ụmụnne ya. Juda wee mụọ Perez na Zera site na Tama. Perez wee mụọ Hezrọn, Hezrọn wee mụọ Ram, Ram mụọ Aminadab, Aminadab mụọ Nashọn, Nashọn mụọ Salmọn, Salmọn wee mụọ Boaz site na Rehab, Boaz wee mụọ Obed site na Rut, Obed wee mụọ Jesi, Jesi wee mụọ Devid bụ eze. Eze Devid wee mụọ Solomọn site na nwunye Yuria. Solomọn mụkwara Rehoboam. Rehoboam wee mụọ Abija. Abija mụọ Jehoshafat. Jehoshafat mụọ Joram. Joram mụọ Uzaya. Uzaya mụọ Jotam. Jotam mụọ Ahaz bụ nna Hezekaya. Hezekaya wee mụọ Manase. Manase mụọ Amọn bụ nna Josaya, onye bụ nna Jekonaya na ụmụnne ya, n'oge e mere ka ha jee biri na Babilọn. Mgbe e mere ka ha jee biri n'ala ọzọ na Babilọn, Jekonaya mụọ Shetiel, Shetiel wee mụọ Zerubabel, Zerubabel wee mụọ Abiud, Abiud wee mụọ Eliakim, Eliakim amụọ Azọ, Azọ wee mụọ Zedọk, Zedọk wee mụọ Achim, Achim mụọ Eliud, Eliud wee mụọ Elieza. Elieza bụ nna Manhan. Manhan wee mụọ Jekọb. Jekọb wee mụọ Josef bụ di Meri, onye sitere na ya mụọ Yesua, onye a na-akpọ Kraịst. Ya mere, ọgbọ niile site na Ebraham ruo Devid dị ọgbọ 14. Site na Devid ruo mgbe e mere ka ha jee biri n'ala ọzọ ruo Babilọn, ọgbọ 14. Sitekwa na ndọta n'agha laa Babilọn ruo Kraịst, ọgbọ 14. Ma ọmụmụ Yesua Kristi dị otu a. Mgbe nne ya bụ Meri kwere Josef nkwa, mgbe ha gbakọtakwara, a hụrụ na ọ dị ime site n'ike nke Mmụọ Nsọ. Ma mgbe ọ na-eche ihe ndị a, lee, mmụọ ozi nke Onyenwe anyị mere onwe ya ka ọ hụ ya anya na nrọ, sị, Josef nwa Devid, atụla egwu ịnara onwe gị Meri ka ọ bụrụ nwunye gị, n'ihi na nke ọ tụrụ ime ya bụ nke Mmụọ Nsọ. Ọ ga-amụ nwa nwoke, ị ga-agụkwa ya Yesua, n'ihi na ọ ga-abụ ya ga-azọpụta ndị ya na mmehie ha. Ma ihe ndị a niile emewo ka e wee mezuo ihe Jehova kwuru site n'onye amụma ya, sị, Lee, nwa agbọghọ na-amaghị nwoke ga-atụrụ ime, ọ ga-amụkwa nwa nwoke. Ha ga-akpọkwa ya aha Ịmanuel, nke bụ Chineke nọnyere anyị. Josef wee bilie n'ụra, mee dị ka mmụọ ozi Jehova nyere ya n'iwu, wee kpọrọ nwunye ya lakwuru onwe ya. Ma ọ maghị ya ruo mgbe ọ mụrụ nwa mbụ ya, o wee gụọ ya Yesua.